This is my farm. Eji agwọkọ aniga. You see it. My village farm. You man ede na ami flower. Nke a kashigo. For ya. Ede na ami flower. Na flower ya. For ya. Efe ka o si adị. Na nke ikpeazụ a, anyị nọ n'ubi. Na nke flower ya. Ịghọtago. Anyị nọ n'ugbo. Ka ebe ị kọrọ ugbo, ka ebe i buru ugbo, a ga-agbasị kacha m jide ya. Anyị nọ n'ugbo. Ka ebe ị kọrọ ugbo. This is my village farm. Ifuru ya. Ka ebe ị kọrọ nke gị. See my cassavas and my cocoyam. See it. Let me show you my ugu vegetable. Nwanne m obodo tọrọ ụtọ maka chi. Ifuru ya. This one is a pawpaw tree. This one, the Cameroon pepper. Cameroon pepper. I have to stop here. You know this leaf. Adofu. Bye for now. I am still in Maazi-UC. Please share this message. Thank you.